Nsi a robute na nkiri ka na-ekiri odide jili odide news gịnị gbasakwa ododo n'ịma nzu na nsi ka robute bịa ma nzu azụ na amami ya nsi na amakwa nge Igwe mmiri ya eme na nesie n'ụwa. Ike ka robute gwa ibe ya eme nesie nwa anụ nwa. Asụmokere la fast efoda fọ na asụkwan mo driver ya wo me na mali ibe ya eme nesie. Asụmoke na nwa nke makwa ibe sa n'ibugoni. Asụmoke ya je ba akada na ọba akada jebe n'ime da nesie. Oro n'ime da nesie. Ọjọ ndụ nesie nọ n'ime da nesie. Ibe ya eme n'ime da nesie. Nsi onye mma agwa asụm ya robute. Na koko na bado danishi. Kamonda na robute ne. Agwatangi. Jesus. Who are you? Go yes it is sir. Doesn't take no bela nwana. Just mama kwano okobi ma melisi. Ambalo bela nwa fa bali wa. Wa kwani ge na na. Sa no kwani asimu ngwa ni lo.